Autonomy mining and there were different versions about the history of Ngwo, the origin of Ngwo. Ụfọdụ chịkwa na Ngwo Neke, ụfọdụ achị na Ngwo Anambra, ụfọdụ achị na amaghị nke ndị Ngwo. Today, I am on the version of the Ngwo Nene because almost all of us with different versions anyị na-echichiwo. Now anyị jide ata nụ ka anyị na nwanne anyị kpaka anyị nkata ka ọgwụ anyị version onye na onye maala, and we want to appeal to you as you're joining us. Watch this video till the end. Came out on the same fashion, only no nabe maala. Ogo no another area, if you feel way, na any dream there, but no another fashion, good on maala makanya. You are free because Jia ina maboji, anyị ga-eji achọpụta maka anya, anyị ga-eji ajụ ndị kwesịrị ịjụ ya maba ajụjụ ka ha kọwara anyị. Ọ kakwa na Ngwo TV by This is Chat with Vasco, and my name remains Chime Ejike Chime. As always, it is my pleasure ịnabata behind me na Ngwo TV. Ọ maka obodo anyị ka obodo anyị wee dị mma. Ekelekwe, don't go nowhere, we'll be back. Alright, anyị na-achịtewaji nkịta anyị nọ nwana anyị nwoke ka akpa nkata ka ọ gwa anyị ihe ọ maara maka the history and the origin of Ngwo be anyị, maka na onye na-amaghị nke ọ kọtara anyị na-ama nke ọ na-eje. So sit back, relax, make yourself comfortable ka anyị kpa nkata dịka ụmụ nwanne. Remember, subscribe to our channel na ọ bụta for the first time in our journey. Our statistics they go see that 80% of people now watching our content are subscribing to our channel. Because if this 80% subscribes, okay, help a boost to name, okay, help a money encourage. So people subscribe, I'm not costing anything, I'm not charging ego. It is totally free. Subscribe and leave your comments in the comment section. Why you talk anime? Why they talk anime? Why the stories about Ngwo? It's all kind of okay, man, and you're encouraged to do more. Thank you very much. Let's go and meet our brother Kogwani Iye Okoshibwani Maka, the history and the origin of Ngwo. Nwana anyị nwoke ka enyere anyị aka akọrọ anyị na nwaba akụkọ maka ọtụtụ n'ime anyị na-amaghị ka ọ mara jee shishi. Amaara m na o nwere ike ọ bụ na anyị a na-eshishiwo version ndị ọzọ dị iche iche, mana ka anyị ga-eke enyi ntị mara ọhụrụ nwana anyị nwoke ka agwa anyị maka anya ka anyị niile mara na nya nwapụ ihe nọ na-ayịkọta ọnụ. Papa anyị ekenekwe ka gwa aka anyị onye bụ anyị maara na ọtụtụ n'ime anyị maara mana for the records ka akara anyị onye bụ. All right, thank you, Vasco. Ngwo Nation, because everyone David, one man, very many people maram deka onye mevuli ihe onyonyo be Ngwo, not only be Ngwo, mpọwaka ma Nigeria niile, kana onye nwe ama state national marketing. Na ebe aja ma mgbe ndị na-eme nwa bụ ihe onyonyo bụ David Moore. Yes, abụ m onye Ngwo, abụ m onye Etiti Ngwo. Thank you. All right, sir. Ịmade na ihe anyị bịara ka anyị na-akpata nụ bụ ihe gbasara history. Eke anyị mara ịnenye anya ọ dị ka bụ nwa ego anyị eyi ọdụ na anyị na-ahụ ewo, mana ka gwa ka anyị before anyị ebido the source of this information in nwere about history Ngwo. Okay, that's a very wonderful one. Mgbe m na-eme ihe onyonyo a na-akpọ video coverage, now web communication in general, bụ ihe nwa anyị nwoke, I still commend him so much. Kufija, Kenneth, and so on are the fast in thinking, or the very, very good in creating
in creativity. So at a time, Oshinya came make Ngwo Nini called the Ngwo Youth Forum. So I didn't join them because I know the importance of the Ngwo Youth Forum. Some people didn't join them. So at the time, almost a man Ngwo no, somebody like Jude Ugwozo, I can still remember very many names. So I got together, decided when I engaged in an interview. I matter the history of Ngwo. So at least the names of the elderly ones, the elites, the learned. Then, or from there, Bunji. Maybe here had difficulty. The Gonya came here, be here interview. Muje, with them, even though Musoboya, I remember, I should move away to Monte Bulgaria, from Enugu down to the last village. Go, if you go three persons in each village, and I interviewed them, and I heard from them. All right. Na source of information David Mock enye tano. Ịmara na-achị ọnwụ ogbundekwe ya gbuhodo ndụ nka ka onwe ndị na-akara ụmụ ya ka na ude na-abụghị anụ oriri. Anyị na-ekene David Mock. Thank you. All foresight bụ eji mere ọhị emere many years ago. Ọ bụgụ ihe anchor. Kiribe keneta na okenye ya ruwe mba nnati na ọgụbani ya na ajụ nyanwa bụ history maka na ọtụtụ n'ime ndị na ajụcha nyanwa bụ ajụjụ mgbe ọmụ anọghị aka nụ so anyị na-achị onye dị na-atọkwa ntị na ana na anyị ka nọkwa ọkwa Ngwo TV bụ anyị n'ụlọ ka nọ akpa nyanwa bụ nkata anyị na-abịa. All right, David Moore, anyị ka nkwa ekene n'ihere ekene mmadụ niile na-esonyere anyị. Nke bụ eziokwu bụ na enwere ọtụtụ versions akụkọ maka origin Ngwo. Ụfọdụ sikwa na Ngwo Neke, ụfọdụ asị na Ngwo somewhere na Anambra State, ụfọdụ asị na Ngwo a na-amaghị ibe ọkọta akwara o wee bụrụ ịtụkọ version anyị na-eshisiwo. Anyị chọrọ ịjụ Ngwo akọta na Neke, ọ bụkwa na Ngwo akọta na Neke ndekọ ibe Ngwo kọtara. Okay, thank you so much. Ngwo anu ekele boye. Ịmara na mbụ nwata ịza ụdị ajụjụ mana anyị abịa m nwata ịnụ ihe onye nka kwuru ndị ka kwuru kwanda harit anụ na onye nka onwere onye nka tiri ọzọ onye Enugu Ngwo emechikwa gwa ndị awa gwa his own source relate ihe ọhụrụ kwuru n'ọhụ nke ndị Ngwo n'okwu ụmụ nwa 92 years that time ha na-abụdo almost 90% all documented. So, Ngwo from here I go Ngwo Neke. I'm meaning the history of Ngwo Neke. Ngwo Neke. Ngwo, better that man. Ngwo go Aro. Among around this up. Aro this up. Aro. Ngwo Aro. Nke ama akọrọ m ihe na based on ihe nnụtara mgbe ọmụ even though na ọ nnụtara the pante mana ịma nke banye mmadụ aka nwere digital equipment then nwekwe not well free and mma mechie the interviews collect the whole tapes together she just mmeji edit ya mgbe njem m gafekwa ya nwere ibe ọzọ njereje for a better living. Then, when I should not actually come and make it away. Only the value of it away. So, for now, you after 3 years, everywhere, the scatter. But I think important, I can furnish. Now, Ngwo, be Ngwo.
ya bụ mụtara ndị na-ebukwa ndị Ngwo ebe ya bụ Ngwo nwa Ngwo ala onye ahụ na-abazi ego ole Ngwo nwa Ngwo ala. The man be a hunter or the brave or Bantimba on a Pascal Lubuke. Go to Barrow will take go off to one time. Biashua bear, yeah, this place I settled. Wouldn't only show go to the quality Kowal to one time. The man woman with bushes and a lot of forest, all these things. So, on that clear some places. At the end of the day, only thing I was about to like you wants the Ike and the rest of them. So, all somebody is very strong, and I would and all my year. All my other too intelligent from here, I could call and other very intelligent. So, we don't know why. Why young king is younger, Motaro, Umuketo, Mumania. Almost a movie bomb, Motaro. Ụbọchị Ngwo Neke. That were 3 sons. No. Then, nwaanyị nke Ebonyi mụta Udenog, Echara, Okaka, Ebo, Item, and Ase. Ya kama moto ụmụ nwoke ma ndị ọnwa mụtakwara ụmụ nwaanyị mana ịma ha na-alụ di anaghị acha anyị onye nwere eke ọnụ ebe nọ ha na-alụ di anụcha di ọnụ ndị nwoke bụ ihe nọ ya abịakwa n'ikpo ndị nwoke nọ ya let's not forget Item bịa chọrọ onye ego ụba ọ mụtara Item mụta ụba mụtazi ya depa I said. So, ndị ya mụtachara ya bụ the 10 villages. Ameke, Amankwo, and the Boch. N'ime ama niile na-ahụ amechara amụdenọgụ ebe ha bụ n'ama nọ ihe ndị banyere ego nkoro nke ha ezukọte na ịchọrọ itufute nwata ịmụrụ ọhụụ ọ dịsọrọ ike ụmụ nwanne ha bịa n'ama ịka na ofu udu bụ ọnụ ha bịa n'udu bịa zukọte onwegwe ihe iji nye ha ndị arọ ya bụ ha na-ege ama so ebụziara Ameke Amankwo Amechara Amudenọgụ Amebo. Are you getting my point? So you have to hear all these names in the chair, most of them in the chair. Then, happy to go. Imagine I don't know Udenọgụ nke tabu Ngwo. Papa ya share or go you because not very intelligent and fast. Obungi ni nature ball nature. O mara tunta very well. So God will make you protect him one in ndị ọzọ na mgbada agbagotekwa ibe ha bịara bịa gachi ihe anyị nya agachi ihe ụmụ nwanne tụwa nta wutem iso ọ wutem ọcha na ọnụ mkpu then akụmanya ihe na na ọbụ ha niile akpachara then ụkaka nwere specifically ụkaka bụ ekele ụkaka ọ bụghị ya kachapụ ike ọrụ like ewetekwa ka elie anyị ribe ihe mgbe anyị gwara ndị bara onye na-eri ihe mgbe anyị gwara bịa na like dịka mere that is egwu iwu na ịma na onwe time anụkọ ndị kwa ọrụ orukwe ihe ahafị ọ kọrọ otuto ndị ọzọ a ga-eme akụba egwu ụka bịa like roman ụka bịa like ike egwu so as time goes on ịhụ nwa na mụta ụmụaka aba ịma na abawa ma eboba villages. Now all these names need to change the year. Opojabu, Opojabu Ite. Mamma, when you make mother, if you know my house, you want to guide them about Jagger, like my maybe Pama put the video one woman. Yaman put the more, anywhere you go in the world,
So onye bụ ihe mere ikekwe nwa ụmụ aka m bụ ọnwa ewa ekwu na ha na-azụ ebe ọzọ na-abịa n'oge original name so onye bụ ime nke ngwu n'ụmụ onye then ngwu na onwe onye ebe onye bụ ngwu mana ịma na ekwere anyị ngwu ihe the person gwara m shem na ihe ji kwere because I do a lot of questions ihe ji kwere ngwu bụ the neighboring communities now around yeah those big boys now around like Eke apart and the rest of them yeah they could ngwe ngwe from ngwe on I got to ngwo and I even though you have been thousands of years so that's on a change every time at the time habeje ngwe from ngwe habeje to ngwo now instead of you ngwa habeje ngwa because not too intelligent ngwa man naturally ngwa has declared ngwa because no ngwa so never meant that aspect. Okay, so never go on one month. But then, I'm going to get very interesting like ingredient. I'm going to like I told you before. But then, I went to the Etiti. If my machine no more than what bad. I went to the book bad. Come and blow bad. Ọkpali ji ebe tiri today ka m ka na-ebe ụka ka mma chenji nwa ya gwa m agbago nwanyị nwanyị oke ndị mgbe ọ mere chenji bụ ya gwa ụka ọbụja ụka ya bụ otu nwere ebo ka a na-ebe ụka kịta anyị ka interrupt ka m obere enwere confusion na nwa be ha that place ọ bụ ebo ụkabi ka ọ bụ obu ụkabi isikwa nwadoro onye nka beji nkịta onye nke etiti nkịta kacha ndị ọgbụgbọ ebo ụkabi ọ bụrụ obu enwere mmiri obu adamanta mgbe nri ebo njọ a na-akwụsịrị bọtụl in fact somebody met me yesterday chim no that ebo ụkabi n'onwe mgbe bọtụlụ mmanya n'ụtụ ebụrụ ọba na ọpapa mbi egwu nne ọpapa bụ mmeri ụtụtụ but ọ maara o nwetara idea of the home so a na-akwụsịrị ya njọ mgbe ọbụbụ ebo ụkabi ebe ọnya nke ọdụ akọbiri agụ mana ihe mere etiti ji buo nke ha bụ ajibube etiti but another big story ihe na mere etiti ji buo nke ha bụ today or something very very interesting ngwuo niile ịnọ ịmara ihe ngwa bụ na item bie chọrọ ụkpad bụ etiti item a na-eri ihe sọsọ na ọbụrụ mara eri ụkpad ha na bụ na eme ka ejima mana ha bụ ejima Ichikwedo maybe history of Ngwo for 20 years ago. You can imagine. Only mere obodo. Eti na anọghị. Only mere etiti. Mana ha amaghị the reason. Obodo kacha anọghị mana ha amaghị the reason. Ha na-abụkwa the kind of ahụ ndị ka na-ekwu. Ahụ mmiri na-eme. But then, ụkpad bụ giant. Ka amasị mmadụ bụ giant. Ụkpad giant. Ụkpad dị very well. Ọ dị very strong. Nya bụ kacha ike n'ụmụ iri ndị nwoke mgbe mmụta. So mgbe a mechara ya achara na amụdị ya mechara nwa akwụrụ nnukwu mgbe a mechara ha na-enwe conflict almost all the time ha na-anụ ọgụ ha na-adị disastrous adịdị ọgụ na-achọ iji kwuo ụmụ ha mgbe wee nee ya ngwa kpọdata wundeji wee nee ya shino the only person ka be separate mmadụ na-agba ha kwụsị ihe ha na-emebe ụkpad we show up in Yabogote. That was the origin of Igbo Kaku Etiti. Etiti Obu Etiti. Igbo can go to the Etiti. That man will have all the stronger than the North. Even though the more intelligent, but not the stronger. They don't want another thing never you beat it. Ihe na mere etiti bụ sorry o nwere nke a na-eku ọmụọ o nwere ha na-eku deity ma deity arụsị thank you ihe abụọ ọhụọ ngwu n'elu ụka asụ onye kachasị ike were echekwebe ụmụ nwanne
ebe that na-abụghị ụmụ ọha ebe anya bụ ụmụ n'ọha mana things na-aga ụmụ na ọha bụ dị arụsị na onwe mgbe ọ dị arụsị ụmụ n'ọha mana as time goes on ọ ya bụzi ọrụ ụmụ ọha mana ọ bụghị ụmụ n'ọha originally. So ya bụ Etiti man nọ that place. Ichekwa ihu na Etiti bụ the only people nwere ana the vast because ọ dị ike ọ na-achọtanwu ihe ama m na ọ chọtara achọta ka o mere ihe riji atọ n'oge ọ dị ike ngwa ngwa eji ọ gbachiri aka ọ kọrọ ọrụ ya n'ọfụ. So ya bụ ka anyị ma nzawaji ya obodo Etiti ya bụzi arụ Etiti village onwe onye ka amụ tụta Eko center Etiti bụ center ọ bụ na ya ma center Etiti bụ center. So ya bụ ihe ya ji nwee that name center as Etiti. Then ka anyị na-etozi anyị na-amụtazi mgbe ka ndozi like I told you earlier na ihe niile hụchara na ike ama Ebo ama Nkwọ ama Emi ha niile bụ Ebo Nkwọ and the rest of them mana ama bụ nke ha niile doro ezigbote ọ bụghị ihe karịrị ọ dị very very straight. So ihe gbara kwasị na Ngwo from Neke mba Neke ihe mere Neke bụ iji kwado omenala ha gwa ihe mere Neke bụ ka ji weta eresi odo anyị na-eme odo Neke ọ bụghị ngwugwu ehu Neke na odo anyị ji eweta and onye eweta data odo ndị sote eweta data odo bụ ndị ụka ha so ndị ije eweta odo na Ngwo Esa ha dịghị nke ọrụ ha chọrọ ihe ka na-eme anaghị enwe aṅụrị ndị na-eje ọrụ ya jichekwa ọrụ ka ga-emewe odo atịta ha ndị na-eje ọrụ ya jichekwa ọrụ ha hụ na ụka ka dịka bizi ya ụmụ onye dị bizi enwe aṅụrị ya enwe aka eweta egwu ajọ na ọjọọ ha iche ekwe ihu na ụka ka bụ ndị iji odo ha na-alụ if I'm not mistaken Ngwo Esa. So yeah, that side man. All right. Anyị anaghị ejebe too deep ome ya gbagara. Biko o nwere ka ị ga-ama akawụrụ anyị ka a ma bụrụ onye ihe na villages niile ka a mara mma isi ọ dị ka ikwutewe okwu na nwaanyị nke izizi na ọ mụrụ ụmụ eto na-abụ Eke na nwaanyị nke iji mụrụ ụbọchị Eke and Ngwo being Ameke and Amangwo. But then Amangwo chọrọ between Amangwo and Ameke. I cannot lie to you. On ụbọchị bụ chọrọ ha niile. okay. Abịakwa na Ngwo Esa anyị eku ndị Ngwo ndị Kagban. Okay, Kagban. Ude nọ bụ Enugu Ngwo bụ chọcha. Followed by Echala, followed by Kaka, Ebo, so Item be a cholo, Babito, Ebo, I say, man, I change up, young man, say, Umwanya, say, the original embassy. All right. Then, Nchikota, omenala bụ omenala bụ ịkwa Ngwo bụ ihe nwe a na-eweta na Ngwo na nghọta nke m. Okay, good. Nghọta nke m. Though I still ask that question before now. Ngwo enwe omenala ha nwere apart from iri ajụ nwere ike iri ajụ maka mashin ma na odo bụ Ngwo bi eke Ngwo na-eme odo ya bụ omenala anyị odo bụ Neke bịa ma Nkamdewute and other places I don't know better. Ngwo apart from Iri ọ dị kwuru okwu Igala. Igala, and I'm not even sure Ngwo will such because the person, most of the person who all these things. I know a lot of stories of I listen to that man very well. When you very good stories about him and Ngwo. Omen and Ngwo apart from Iri. Open idea mama, open idea what. Is it whatever? They about to make it well on Napa even. All right. Ọkwa anyị na David Nwangwonya nkiri omenisi na ọsị na ọtụtụ n'ime anyị ama na ịhụnya bụ David Nwangwonya n'ọkwa TV Mo bụ anyị ji mara David Nwangwonya bụ anyị nọ ọ na-enye anyị this version of the history of Ngwo gịnwa bụ onye na-esonyere anyị ọ this version bụ ịnụvuo ka o nwere ọhịa na dị iche from ọnwụnụ. Do well
to tell us your mind. Ada na idere na anyị send onye anyị maọbụ ide n'okpuru nke eji ede ihe n'ihe na anyị na onwe ya ekiri. David Moore anyị anaghị ese tinyere onwekwa ihe ọzọ ọhụrụ na anyị ji agha hatakwa ya anyị na anyị etukwukwe ya anyị ajụ ọṅụ ịgwakwa ya anyị ka ịma beelu but a na-emechekwa research enye credit nye references emesisi ikwu onwe a not once or about 2 times na ịka gwa anyị ehwa mmadụ one na one na ndị na nye this information ka gwakanye anyị ọ bụkwara na o nwere ndị ọka dị ndụ n'ime ha onwe onye chọrọ ije chọfụta na onye ọma eje jụọ anya ka gwaka anyị. Okay, before then, let me tell you one other thing. And everybody who agreed this in my right. I've been the author of this story. And if you come on to bomb at Mazam because I saw my bomb, they can you to go last do. Naya suit, Yana says, that same hour. Don't go this as a bananas. It's a very small sauce on good benas as a one doesn't answer. Sauce on good benas as a it's a very one is up soon what actually live from. Don't know the happy man, man asses. Any place they know for 10, 20 years. There is every tendency in your language will change. And when you go on Ngwo you are supposed to be behind. Man, don't know like Umoya, na papu within the knowledge, and are together. Automatically, the language will be changing. Also, one game in the one soon behave like more. How much I assume, how much I says, Hana says, Yambo is young. Abmoyambo. I suppose that soon. Even one of that sleep while it makes some way up. So, that come and look that language next version out to go. Now, as usual, the behind the stories. When you that do, Hashim Jeburu equal to Sayag late. Hashim Jeburu late Chief Moses Nam. Moma. Okay. Hashim Jeburu equal IOU IRO. Ejokun CC or no late. Ejokun that man, so about that man only go about 92 years that time. Had the no. Amachama on the mother, one of the gospel truth. Another one who's the driver, I can tell you their names. Or as to what you was every director and I get that go the truth can do all engineer about go. So he can still lead us to such names again, one of the collected. But then Moses Namdi, CC late. Everything about school cooperation, come and what he with the Enugu and the rest of them. On Machan history of Ngwo. You go to say on Machan history of Ngwo, or cover about school cooperation, only most aspect of cover. And Moses Namdi went so deep. Every name with the real story about this man, and that man only go and Hannah very late. So the man talk now, get that man only go, get Moses Namdi. I watched the tape several times before she just not going to be in the picture of what I wanted to hear. And I had it so clear. So I'm not going to be in that. All right, thank you very much, David Ngwo Nation. Okay, kwa banye mo no wa ai na-ekene maka time nga inyere anyị na-asị daalụ na onwekwa ajụjụ ajụrụ anyị bụ ndị na-ekiri nyanwa bụ ihe anyị na-edekwenye ka it throw more light na ihe na-ekuziere anyị nwa gị ka nabatakwa aka anyị na anyị ga-ahata ịbịa nata more clarifications na nyanwa bụ akụkọ. Thank you. Anyị na-ekene ndị be anyị ọkapwa na Ngwo TV bụ anyị niile nọ anyị na-asụ niile sonyere anyị ndị ihe iche maka akụkọ ịnọrọ nwa a gwa anyị uche gwa anyị area ọzọ ịchọrọ ka anyị tinyakwa ya anya wetara ihe ikwesịrị ọ ihe ịchọrọ ịma maka anya gbasara Ngwo gba gburugburu nke bụ eziokwu na amara m na enwere agbaja and Ngwo county council mgbe a na-enwe anasị na Ngwo enwe nwanne Ngwo n'ọkwara onwe ha so nyanwa bụ ihe ọ na-lend the credence to that saying na ọ bụ agbaja
and ngwo abụghị agbacha, ngwo bụ ngwo. N'ebe anya onwekwa ajụjụ ọzọ ị nwere gbakwa ya anyị ka emiti David Moore and other people ka akashikwara anyị the aspects of ngwo history ha maara. We are here to serve you. Anyị na-ekene gị maka isonyere anyị. Enwe m ka bụkwa Chime Ejike Chime. Anyị na-asị daalụ onye nwe anyị gbakwa anyị ume. Amen.